Put it back.
Fancy girl gift there with the lapa. I will believe it. Come on, fast forward. I'm Megan. Megan. We
laptop akarịkwa. Laptop akarịkwa. A ga-atọghịkwa nke ọ bụla bisa ya tọghị elu. Ya tọghị laptop. Nếu mà chơi game chơi ngon hablo monye wota live nwa ma ebe ọ dị isi wota mmadụ bụrụ mmachi ise nwere ka ya bụzi nwere ka ya akwụkwọ echi mana anyị fụ mmebelu ebere maka ife nwa na ọ dịrị izi mmadụ igoli ibe a bịabịa nye mmadụ ọkpọ na ọ bụrụ onye o ji maka ha wee bịa o were enye mmadụ ka mmadụ jide ya ka mmadụ gosi m onwe ndị abụọ bụrụ mfe jidesie ya ike na iwu bụ na ọba ya eji agaba binye ya akwa mana ọ bịara ọ bụrụ onwere ọcha ntosi obinye mmabe m laptọpụ si ya binye m ya nwa bụrụ chaja ya ka ama nwe ike onye na-afụ na net ife ọma mere ọnụ agarịrị bụ ọnụ na-aba n'ọnụ dịba ka ọ na-ele ọnụ dịrị ọnụ n'ọkụ ka ọ lere ọnụ ọkụ ọ bụla aja mmene nwanne na-emere ibe ya ihe ọtọ gọzie ebe ọ bụla ị nọ nwa ọcha mmụọ na-ebute akụ ebunye wee ego ebe ọ bụla ị nọ na alụta m mmerụta ọrụ ọdụ pụrụ iche ya afụ ya ụma nlụwa ihe ebeta amabekwa na ọ na-alụ ọrụ mana ife mma bụ na ọ bụrụ na alụ ọrụ onye iweta mmiri ya dụrụ mma ma ọ ma ndị ebute oriri adụrọ abalị ọrụ bụ ebute oriri adụrọ mma ife mma wee tie n'ọgụ ọdụ mma anyị ewere emebe ife ụwa nne n'ụlọpụ na ọrụ dibịa abago n'iru akwụkwọ na-eme ndụ obere oge ọrụ bụ na aghọtasị ọdịnala n'ọkpụrụ ọdịnala anyị ka anyị na-akwụ na ọ nakwuru anakwu mmadụ si na dibịa na-apụta na Facebook asị ọ pastọ ọdụ mma ịpụta Facebook so ọ na-apụtazi Facebook ọ na-agba ndị mmadụ ọtị laik ọdịnala asị anyị apụtakwa ebe ahụ na-ekwu na onwe ịbadụ ka ọdịnala ịchọ ka dibịa na-akwuo ka pastọ nwaanyị ya na-akwuo anyị ncha na-akwuo ya gazie gift to Kali. Ina Alicia. Ina. Oh. Adama abakwa kwa. No, hima mula ndebu abaka. Ola na bana.